Igbo ndị ọma njem ọ na-ekene m unu n'ụbọchị nke tata. Ya gaziere gị ebe ọbụla i si wee na-enene m. Biko, don't mind my camera, the weather adịchabe bright like that. Aka m bụ nwaada unu nwaanyị bụ Igbo Epic Blog. Ee, biko, tupu m gaa n'iru, achọrọ m ka ị nenegodi video anụ first. Know you from one thing that leads to the other on this blue app, please don't call me. Like I said, since day before yesterday and yesterday, I have stopped receiving people's call. I've stopped talking to people. I don't want to talk to anyone again. I don't want to get involved with anyone again. I don't want anybody to call me. I don't want anyone to ask me what is going on. If you want to find information about what is happening, you can go elsewhere or you can call someone else. I don't want any relationship with anybody again. I just don't want to talk to anyone. Okay, please. And my number is even going to be changed at any given time now, at any given moment. So while my number is still on, is for is some reasons. So because I'm communicating with the people who are involved on this case. So what I think any moment I'm gonna go off this line for a while, maybe 6 months or a year or so. Depends on when I'll get them back using. But for now, please, I don't want any call from anybody. Nobody. No one. I don't want to call. I don't want to talk to anyone. I don't want to have anything to do with anybody again. Yes, be you man, be you woman. I don't want. I think the end is here. I've done this fight. I have tried my best to make sure that, yes, this bully stop harassing, bullying, labeling, all sort of lies on people. Okay? So I love you guys. Bye for now. Let's listen to it again. Let's listen. Know you from one thing that leads to the other. If I On know this you blue from app, one thing that please leads to other don't on call this me. blue app, please Like don't I call said, me. since day before yesterday and yesterday, I have stopped receiving I've people's stopped call. receiving I've call. stopped Can they talking to not wait people. for? I don't want to talk to anyone again. I don't want to get involved with anyone again. I don't want anybody to call me. I don't want anyone to ask me what is going on. Don't If you want ask to find me. Information about what is happening, you can go elsewhere or you can call someone. Call someone. Someone else. I don't want any relationship with anybody again. I just don't want to talk to anyone. Okay, please. And my number is even going to be changed at any given time now, at any given moment. So while my number is still on, is for is some reasons. So because I'm communicating with the people who are involved on this case. So what I think any moment I'm gonna go off this line for a while, maybe 6 months or a year or so. Depends on when I'll get them back using. But for now, please, I don't want any call from anybody. Nobody. No one. I don't want to call. I don't want to talk to anyone. I don't want to have anything to do with anybody again. Yes, be you man, be you woman. I don't want. I think the end is here. I've done this fight. I have tried my best to make sure that, yes, this bully stop harassing, bullying, labeling, all sort of lies on people. Okay? So I love you guys. Bye for now. So this channel emechiena. Jekwa na regroup onwe unu again around another person. Ịghọtago? This calls a na-ekwu, kedu ndị na-akpọ call a? Unu na-akpọ call akwa ya ọkụ. Ee, unu na-akpọ call akwa ya ọkụ. Nwaanyị agwago na ọ bụrụ na ebe ọ maghị na this blue app and ife o ji wee mara owu because of that common enemy unu na-enwelu. Unu nọ izielu onwe unu na ọ chọghọzi na since 2 days ago na ọ kwụsịgo ireceive call unu, maka na ike asịrị ya agwụge. Asịrị unu dị too much na ike asịrị unu agwụge. So ọ unu chọrọ any information concerning this case, call somebody else or go to elsewhere. Akpụzina unu, ejizi na akụrụ ya asịrị na unu izi ozi asịrị. Ike asịrị unu agwụge. Ịghọtago? Na very soon na ọ ya agbanyụ phone ya ka unu kpọkwa ka afọ for 6 months or for one year. Unu na-eregroup onwe unu. Common enemy unu fụrụ na unu na-enwe common enemy, unu niile recruit onwe unu. Ee, front nwaanyị, front zie nwaanyị, wuo nwaanyị kwụba n'ihu. Ee, unu a na-akwụgharịzi n'asụ na-agba kpụrụ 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 kpụrụ. Anyway, I just say let me break this sad news for you people. Ịghọtago? Ka unu wee ghọta, nwaanyị sịrị unu akpụzina na ọ dọzi interested ịza call unu. Ọwụ nọ na Facebook ka gụ na ma jebela onwe gị na ọ dọrọzi interested na your friendship, na nwa obere oge sef na ọ ya agbanyụ phone ya na ike this thing na-agwụ gị, na omego this thing for a long time, ka ọ fụ na ọ kwụsịrị ife na-eme. Ịghọtago? Unu eyuzuzi na nwaanyị sịrị unu eyuzuzi na unu jebela onwe unu. Unu buru ile asịrị unu na ọnụ asịrị unu jebela onwe unu na ọkụ niile ahụ unu na-abịa akwa ya, unu akwazi na unu jebela onwe unu na nyanwa adọrọzi interested. Ịghọtago? This is just the beginning. Ịghọtago? Ekwu m na onye chọrọ ka unu yuzu onye ka unu ya eyuzu. Mụnwa wezugo kwuru na ụnụ aya eyuzu nata isi m, and ekwechiche m na ụnụ aya eyuzu nata isi m. So Madam Miriam, I think this is a good decision that you have taken, because ndị agha akwagidowu ife ha chọrọ ka ha kwagidowu yuzugidowu, ọ pịagharị ya, ha agbafusi ya, ị nọrọ nna kewu. Ee, ọkara ihe etu a onye agwala amalụgo akụ aka ege ntị. Ọ na-efu ọrụ na categories of people ọ address kịta na ezielu onwe ụnụ. Ịghọtago? Ụnụ akpụzi na ọ dụrụzi interested ịza call ụnụ. I think the husband nwere ike ọnwụnụ advice gị aga m bụrụ nwanne ụlọ nwoke ezugo. Ama m niile na-echego ya bụ video. Unu afụgo n'ihe ekwu na the video maka ndị na-akpọgharị na phone. Ịma na o nwee ndị bụ ha bịa, ha agbaghe camera na-preach for forgiveness, but they don't practice. Agbaghe camera, ha na-ekwu okwu forgiveness and other things, mago preaching the gospel, quoting Bible up and down, but deep down inside their heart is full of darkness. Mana so what I'm trying to say na the video now bụ, ịbịa na ịfụ na Aunty Oge bụ nwanne anyị nwanyị. Like I always say, onwere na-ada emejọ mmadụ, but ịmago, before mmadụ eme ihe, there must be a reason. Though na some ada enwe reason, but majority, there must be a reason, there must be something that push them to do that thing. Ịghọta? Aunty Oge bụ a type ọ ga-abụ ọ nọlụ ibi ya close, ọ da achọ okwu, mana achọna ya. Ịchọgodi ya by mistake, just ask her for forgiveness and she will forgive you. She have a good heart and she's a type that talks. Akwa ndị a na-ekwu okwu, ha na-enwe one kind obi, ha de eburu mmadụ ihe n'obi. Ịghọta? And ọfịa ka ịfụ na ha mee something ga-ewe gị iwe, o wee sị na imego ha thing ọfụ ụfụ very well. So that is the kind of person Aunty Oge bụ. Ọ da achọ okwu, and all this while he has been dragging mago nwanne anyị nwoke Jpac, and she keeps saying that na ihe Jpac mee ya, Jpac bịa wepụta picture mpịa mpịa wụrụ awụ ya nwa na-ewepụtalụ gbaa ya n'efere mba ụwa, that is expose ya. Then nekwe ihe ọzọ, I think she mentioned a lot of things which na Jpac bịa meghee ọnụ o ji eri ji na ede, si that na nwoke ada ayọ nwaanyị biko. We are all human beings, we are meant to offend each other. That is just it. But the thing is that pride na-egbu some people. Pride na-eme some people ha ada asịnwu mmadụ, "I'm sorry for this," which is not very wrong. If you offend someone, be you a man, be you a woman, please try to tell the person, "I'm sorry." There is nothing like peace. Akwa "I'm sorry" don heal wound, but at least e melt heart. Ọ na-emelt gị obi mmadụ. Ọ bụgodị na i weliri aka ka i tie onye ahụ ihe, you feel that na once you say sorry, the person will bring it down or melt heart onye ahụ. And don't say it because you want to say it. Say it because i realize go ihe i mere adịlọ mma and you are truly sorry about it and you are willingly to do what? To change. Don't just say, "I'm sorry," just like that. Please, m na-ekwu ihe anụ a because of this video now, maka some people agago now ga na-akpọ na phone. O nwee ndị chọrọ ka Aunty Oge gaa prison. Otu a this case dị on now, o nwee ndị chọrọ ka ọ baa prison, ka ọ hapụ ịpụtazi again. And these are the people that preach the gospel. These are the people that preach the forgiveness. But deep down, inside their hearts, they don't forgive. And when you offend them, ha sị gị that na ha da forget and they forgive. These are the people that don't want her to come out in this case. Ndị chọrọ ka ọ nọ na prison, but it's not going to work for them. It's not going to work for them. As you can see, the judge is that now that people should stop calling her. Who are these people that is calling her for this case? Who are these people that is calling her? I thought na gị na mmadụ nọ na case, ọ bụrụ that na o nwere something ị find it out, or maybe na onye ahụ abịago threaten gị or something like that. In next court, that is the next this thing case, you bring it up openly and not behind. Oh, ị gwa your lawyer nekwe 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 nekwe, then ọ bụrụ na ekpewekwa ikpe again, maybe echi a ma nwanne echi a, then the lawyer will say it, then bring they will bring you na box, because mụ anọgo m na court, afụgo m otu esi emecha all these things. I bring you na box, then you say your mind, ikwuo ihe onye ahụ mee gị, ikwuo the threat na onye ahụ threat gị, maybe na onwego something o chip in again. You are free to say it openly and not going behind, calling judge or maybe calling the other opposite, your opponent, the lawyer or something like that, trying to bribe them or maybe trying to do one or two things, or maybe try this, they'll see it as gossip. But once you are serious, you come out and say it openly. You say it in the court, attach ya to your case, atackle the matter, ebido tacklewa the matter immediately. So unu akpọzina judge, unu akpọzina ya na phone. Gaanụ mee gịnị? Zuo n'ike. Ọ bụrụ na gị na Oge ewelo case, go and rest. Ọ bụkwanụ na ịchọ ime ihe, itinye your own petition, she's ready. But please make sure you have your evidence, because that is just law for you. Once you don't have evidence, you are just on your own, whether more or true or false. But once you don't have evidence, you are on your own. Biko, ọgwụkwanụ m kọọla m n'ọnụ. Aka m bụkwa nwaada unu nwanyị Igbo Blog. Biko, echefukwana ka ị subscribe, comment ma share this post. Ya gaziere unu.